Emmanuel, gọọmenti Anambra State na njikọ aka Federal Government IFAD Value Chain Development Program agbape ego ma nyefee ụlọ ahịa na ọdụ ahịa alụgasịrị ọfụ nye ndị otu Ezira Community Disability Cooperative na kansụl ime obodo Orumba South. Chibụzọ Obidike kọrọ akụkọ a n'uju. VCDP Dọkịnta Deborah Onyefulu kọwara ya bụ amụma dịka nke pụrụ iche n'ihi na ugbu a bụ nke mbụ a na-etinyegasị ndị Ikedinobi na amụma ahụ. Onye President General nke Ezira Maazị Moses Akam kenere gọọmenti steeti nakwa FGIFAD VCDP maka ya bụ ọlụ wee kwe nkwa na obodo ahụ ga-agbarịrị mbọ ka ha na ndị nchekwa na ndị ọdịnaka lụkọọ ọlụ iji mee ka ọ gaa n'iru. Ka ọ na-ekwu okwu n'aha ndị Ikedinobi, Oriakụ Florence Udo gosiri afọ ojuju nyegara Gọvanọ Soludo maka ezi ọchịchị nnabata ya ma kelekwa FGIFAD VCDP maka ịkwanye